O nwere ife ọjọọ anyị fụrụ na-emekarịcha. Ife ọnwụ n'obodo na-eme ọdụ na ya. Ilo na họl amịrị ebe ilo esi agba ilo ahụ ya esi ba bee ọ Ikechukwu eze na-agụ. Ilo ahụ gafepụrụ ihu be m. Ọnya grediri ilo ahụ wee gota nkọ na-abụ na-ekwu okwu ihu ekolota. Sinsi nji mara ife ilo kolota abatabụghị na village be nna m. And be anyị kwu na ebe a na-ekwukwu n'okwu university. Nnamdi Azikiwe University Ọka Campus Medical Science. Jụọ ese ọ na village be nna nke ọdụ. Amịrịbe otoro Nnewi. Ilo ahụ ụda yọnga iluru ilo ahụ. Ilo si na họl amịrị baba ebe ahụ ọlụrụ unu n'ime ebe ahụ. Daga eji katapila grade ilo ahụ. Wee gota nkọ na gbala trat huo ihe December before nnata unu December na-asị ọgọnọdụ ha nnata unu akwamozu na-ekwu okwu ihu ekolota tinye street light gbada ebe abalị niile ọkụ a na-achawa ebe ahụ gbada ọkụ a na-achawa. Ahazi m ekwu okwu ndị ọ na-enyere aka. Ahazi m ekwu okwu ife ọ na-eke ụmụ nwaanyị ajadu every year. Honestly speaking, let's call the spade a spade. Mmuo awu otu onye ya awụ mpụta afụ m onye na-eme ife ọjọọ na-akwado esi na ọ na-eme ife ọjọọ na-akwado because of maybe na onwere ndị ọ na-enye 1,000 na onwere ndị ọ na-enye 2,000. Abịa na-akwado onye ọrụ. Hey, why na mma na onye abụọ alụ? I don't support that. Ọ ọdịnala ka m na-eme. Amụrụ dibịa m. Dibịa m na-eme ewu ife mara m. Ọ mbụrụ pụta ụwa. Mana ofufe mgbalị Chineke wụ na ma ya emekata chelu mmadụ ibe m echiche ọjọọ. So mfụkwa onye na-eme dibịa ma ị na-eme dibịa ma ị na-aka ụka were eme nke ọjọọ mma adụrụ agị to the last. Ọ na Ikechukwu eze na-agụ mmụọ mmiri ọnụ fleba na-eme ife ọjọọ na baị mụnwa ya eso na onye ya agba ya mgba ma Ikechukwu na-achụpụrụ ya because na anaba ya ha anabata ife ọjọọ. Ọ bụrụ na onye ọ na ya apụta si na mmiri ya afọ na mmiri ahụ dị etu ahụ bifo Ikechukwu batanya bịa gba na comment section because na mma na ebe ahụ wụọ ọfịa o tochiri ọfịa mmiri ahụ etochikwo na n'ụbọdị na-aga mmiri ahụ aṅụ ya aṅụ because na o nwere ụdị test ọ na-enwe ada aṅụ ya aṅụ. Ọ Ikechukwu eze na-aga batara bịa gwọchaa mmiri ahụ onwe ihu si na mmụọ nwe mmiri ahụ nabatara ya na ekulo nabatara ya dịlili ekulo nabatara ya because na ekulo mmiri na-akpa ya ụfa ka ọnwụ. Aflon the reason why I eji agba ya mgba front and back. Anambra state government eji bịa kpụrụ ya si na o mere alụ. Eche na gọọmenti mee investigation n'obodo Ikechukwu eze na-agụ bi na ya. Yes, anyị ma na o nkwuru ndị ya ekwu okwu ọjọọ n'isi ya because na ma na o nwere ndị ife ọma ahụ adụ mma, o nwere ndị ọganilu mmadụ na-ewe iwe, o nwere ndị progress mmadụ na-ewe iwe n'ahụ because ọrụ na Ikechukwu eze na-agụ batara ebe ahụ na-ayọ nri agụ a na-agụ ya ọ pụta n'ụtụtụ dọnara na so ha ṅụọ kaikai. Gọọmenti agha bịa kpụrụ ya because onwe onye ya amị ihe eji mara ya na oji ego because asị na akụ na-ebute ilo ịghọta. That young man aka edo ọcha si ekwutọsizi na asị na nkwụcha ọgaranya aka ogbugbu ya mma si ekwutọsizi na Ikechukwu eze na-agụ aha ayọ nri wee bata Amerịba. At least ọ na-eriju afọ wee bata Amerịba mana ọ batara Amerịba mmụọ Amerịba nwere wee megụnụ chawakwuo ya because of na anyị kụrụ ife anyị mere azụ Adam ekwu ya ezo ọnụ chawakwuo nwoke chawa dịka ugo ọ mpụtazi echi ana m eru ya anya ọkụ because of na Chineke ya gọziri ya ndị otu ya gọziri ya. Aka na-ekwu na-eru echi Ikechukwu eze na-agụ abụrụ dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ ọ da agwọ ọgwụ ife ọgwụ dibịa mmiri. For some people amaghọ enwere dibịa mmiri, enwere dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ, enwere dibịa ndị na-enye ọgwụ nwa, enwere so many type of dibịa. O nweziri dibịa ndị na-eme nkechi na nke ka a na-eme nkechi na-eme ntọwa ife dayo nga iwu dibịa mmiri and na ife du n'ihu akwụkwọ ya post ife ọ na-afụ n'ihu akwụkwọ m gọọmenti Anambra steeti sere si n'ife ha fụrụ na be wu ife ndị mmiri.
ife unu fụrụ na be na ife ndị mmiri. Honestly speaking, and the obodo be nna m gbara afa n'isi da young guy na December. Anọghị m mana agbara nya. Anọ m UK agbanye because anaghị m agba nna akpọrọ dibịa afa from mba ọzọ ọmụhọ n'azụ ọmụhọwo n'azụ ya akpọ dibịa afa gbaa afa n'isi ka amara ka dịga anyị si eje ka o si ana o nwere ife ọjọọ na-eme na be anyị asị na ndị ahụ kwuru ho ha na onweghị ife ọjọọ na-eme na mmụọ si be nna ya na mmụọ si be anyị nabatara ya na ọha akọbara ya. Ihe m ji ekwu ihe ahụ help one share this video. Anambra State Government nweta vidio ha emezina mmadụ omewu ha emezina mmadụ ife na ọya emenwe ozugbo na onwere onye apụta na comment section a si na Ikechukwu eze na-agụ sịrị na agwa ndị mmadụ si bịa ka nọ na-emerụ ha nọ ya emerụ ha oke ite ọ nọ ya agwọrọ ha ọgwụ ha emee ya wụ ha kwuo nya bịa na comment section kwuo ọ wụrụ na ọpụtago live mgbu Ikechukwu eze na-agụ na ọpụta na live na social media sisi bịa nọ na-agwa oke ite ọsịsị bịa go bịa na okpechalụ gị ekpere ime ya wee pịta ego ime nke ọgụ si go bịa nọ ya emerụ onye ahụ pụta kwuo nya gbanye na my comment section. Onye ahụ kwuo na my own comment section ka anyị mara